Ịbụrụ onye ụka ma ọ bụ onye omenala na-eme ejighi na-asara m gị tọbe ka iji na-ejide ka iji gburu tọbe ka iji na-etobe ka iji vee jighi ọtọkpọ ọkpa egbukogoriri na owu jedeghi nwa bụ ya bụ memụrụ ha gwụriri na ọvọrọ ọkpasa owu hiterisi onye nwe okpe mejide n'eka ụmụ igbo nsụka na ụmụ igbo ile na anụ olu m na ndị gara mụ na adọghị egbanụ ma anyị nọ n'ime nye ohi na-aza azị na-ere ere nkinu na-emeso ọgahịrị n'ego were were mme nkinu na-eme dobeshi na ọbụ dobere shigara n'ikpe ke ya la megụ jide chukwu abịa ma jichie n'ike ma ọgụnụ ya na chukwu abịa ma so na ede anaghị atọ ọnụ chaka chaka kwa Chidebere mwido kagada jogu ha degara asuka ha donada nwana na-edere ọgụ chegi ya na-egundo nwere mema agwa nwana bụ na-eje n'ọgụ n'ọgụ a ga-ahụ nwana nọ na-enye ha lụọ na mara mbe na abụ nke bụ oke n'ike peka dịrị ebe ọpọnno mgbe ọkwa ya eri mọrụ sọ ọkọberi ime mọrụ na ejide ọkọ nwere n'ogo mama mejide ọkwa na eji m ya gọọ ma n'ọkwa bụ ọtọrọ ọgbalaga ụbọchị ụka ileni anyị na anụ bụ nwa atụrụ nke chukwu mbọchị krismas were ọkọ maọbụ were ewu ugbo ọya bụdo na enwere dịga ewu nke chukwu ndị ụkọnụ samakwa m na awọtem justice for goat ndọba anyị ekele m nuno ọmarụ ka ekwere na ekele bugwu n'ọnụkwa gị jụọ ha ọkwa adụ na adịga na asụ n'olu ma jeno ya